Kọmishọna na-ahụ maka amụma ego ọrụ na ịhazi ọnọdụ akụnụba steeti a bụ Odoziakụ Chiamaka Nnake ekwugo na amụma ego ọrụ 2024 na ọ bụrụ na anabata ya na ọ ga-akwalite ije kpara ọjị nkụ na ọnọdụ akụnụba dala $3 nke Anambra steeti n'ozuzu oke. Odoziakụ Nnake nọ na-ekwu nke a ka ọ zara ndị nta akụkọ ajụjụ ọnụ dịka ọ na-emelu emume ịgbari ihe dị n'ime amụma ego ọrụ 2024 n'obu gọọmenti dị n'Ọka. O wee kọwaa na nke a nwere ike ịgbanwe ọnọdụ steeti anụnwa ka ọ ka mma. Ejike Abana ga-akọdalu gị akụkọ a. Oriakụ Nnake onye kwuru nke a dịka a na-agba ya ajụ ọnụ site n'aka ndị nta akụkọ kọwara na site na amụma mmefu ego ahụ ewepụtara ego karịrị 410.1 billion naira bụ nke a ga-etinye na mmefu nke na-abịa mgbe ọbụla, ebe a ga-etinyekwe 96.2 billion naira na capital expenditure. Ka ọ na-akọwa etu gọọmenti a si chọọ ka eme ka bọjetị nke afọ hata nha. Ọ kọwara na a ga-enwe njikọ nke ha na ndị Afreximbank nke a na-ene anya iwepụta ego ga-eru $200 million. O mere ka amata na ya bụ amụma mmefu ego na-elegara anya ego mgbazinye nke ga-eji aka ya kwụghachi onwe ya n'egbughị oge ọbụla. Dịka o siri kọwaa, ministri na-ahụ maka ọrụ bụ nke ga-ewere akatamkpo ego karịrị $100 naira iji wee rụtọpụ ụzọ ma rụkwa ndị nke aka na-arụ arụ. N'ịrụtụ aka n'ebe metụtara agụmakwụkwọ, amapụtara ego ruru $100 naira tinyekwara nke a ga-enye ndị ministri na-ahụ maka omenala nke ga-eru ọnụego ruru $10 naira 10. Ministri na-ahụ maka ahụike ga-enwetakwa ọnụego karịrị $10 naira 60 na ụma, ebe ministri na-ahụ maka mmiri nakwa ọkụ ga-enweta ọnụego karịrị $10 naira 8. Ministri na-akwụkwọ maka ndị ntorobịa ga-enwetakwa ihe karịrị $10 naira 4 iji wee kwalite ụmụ ntorobịa, ebe ngalaba na-ahụ maka teknụzụ bụ nke ewepụtara ego karịrị $10 naira 2 tinyekwara ministri na-ahụ maka njem nke ga-ewe ego karịrị $10 naira 5. Ministri ndị na-ahụ maka mgbasa ozi, mmekọrịta ọha na eze na ụmụ nwaanyị, ministri na-ahụ maka ọrụ ugbo bụkwa ndị etinyegasịrị na ya bụ amụma mmefu ego. Ya bụ ọgbakọ bụ nke onye kọmishọna ahụ maka mgbasa ozi Sapọl Nwosu nakwa onye pres sekretari nke gọvanọ Chukwuma Soludo Maazị Christian Aburime nọ na ya.